Jesus Christ. See? She don't come. I beg, don't fix. Na madness be this. Until you like saying afternoon madness. The buyer can never know. Igbo mama no. Ekene mu. Dey won. Abu mu ada to the man neke. Aha mo bu ada to the bera neke. Anyi wa ka na agbo aneke twins. Yeah. Ayi bu ndi Igbo, ayi bu ndi Enugu State. Ayi bu ndi Obe na Nkanu local government. Mbai pelumpe. Ayi bidoro ime ihe onyinye na ụlọ ụka oyoyo. Ibara ihe onyonyo a n'ụlọ ụka. Mgbe anyị bidokwara nke ihe oyoyo ndị mmadụ fụwazie na-apụta na TV na ndị ọzọ bụ ada anyị nwanyị si n'aka ndị enyi ya nwanyị wee gbọta anyị na indọstrị ebe ha na-eme audition. Anyị bịa mgbe ahụ afọ anyị tinye anyị n'ụmụ Pete Edochie taa ka anyị si wee bido. Anyị mechaa nke a mama anyị maka mgbe a mpa anyị awụọ na nna anyị anwụgo mama anyị wee sị anyị na anyị ga-anachikwe ụlọ akwụkwọ jee gụọ akwụkwọ na ọ ka mma na anyị gụrụ akwụkwọ bifo anyị anachite bịa mewe ihe oyoyo anyị wee nachie gụọ akwụkwọ kpụchasị akwụkwọ gbazie na ya nọrụzie na ya wee bidozie nke anyị nwa. Ihe anyị nwere ike igwu na ọ bụrụ na m ga-asị na enwere ihe mkpọbi ụkwụ ọ na nwere elete gbachiri anyị ịga n'iru mana mma na bifo mmadụ abụrụ mmadụ n'iru na you pay some price. O nwere oge ga-akwụ. So na nna ebido abụrụ na nga like all the good things you do before. Ichiri step si na nke a na-agbago. Ema mbịa pụtasị ka ifu na Genevieve bụ star. Ị bụrụ star like Genevieve at the same time. No. O take Genevieve ọtụtụ oge before ya bụrụ na ọ bụ. So otu amụnwa nọ ọ bụrụ ihe ọbụla ngabiga bụ ihe helpụrụ anyị abụọ wee shape anyị kwado anyị wee dị otu ọrụ. Ngaghasị na challenges. Onye ga-agwa gị bara mgbe m batara fụ na ọ dịghị otu ahụ esi che mewe continuity. Mgbe m na-eme continuity m na-amụtacha so many things from directors about acting from them abanye acting. Anyị mechaa ebe anyị si ka anyị mee nụ nke anyị ibido nke anyị. So ma ndị producer enye ha m wee nye onwe m because mmadụ ọbụla na-eme n'ụwa ha ikwesịrị ịdị nkwado. So nga ha sị na anyị nwee challenges onwe na-enweghị ya n'ụwa mana ihe m ga-asị gị bụ na ebe ọbụla anyị nọ taa so mma ha sị na m tara ahụhụ mba ihe m ga-agba ya ma ụfọdụ na-afị asị n'ahụ ma ihe m ga-agba ya bụ njem anyị gabiga wee were ebe anyị bụ ka na-ejekwa ya na-aga n'ihu because ọ gwụbere nnejere anya mgbe ahụ Genevieve Mama G na Lizzie Benson ha bụ ndị nnejere anya mgbe ahụ because nne elele ha mgbe ọbụla a na-egosi ya na TV mgbe ọbụla ego dị VHS mgbe ọ dị ọ na-amasị m ịnene ihe gbasara ha na-asịtụkwa onye nwe anyị na mma achọkwa ka ndị a gafekwa ndị a te ekpere anyị na-ekpe mgbe ọbụla mgbe anyị na-eto eto ndị mmadụ because mgbe anyị pempe anyị eyika ndị mmadụ amaghị onye bụ onye ibu ma papa anyị mgbe ọ nọ ndụ m ga-abịa nara ya street dakwa ọzọ sị ada dị na mbere nara street ma onyekwa m ọzọ ọ mbụ ụfọdụ ọchọ izi m ozu ọ bụrụ na mgbe mpa anyị nọ ndụ ọ na-ala ike ịṅụ garị na suya na mmanụ ahụ so ọ bụrụ na ozi isi ka nje gba ọchị dị mma mmepụ mana ọ bụrụ na mmanụ ahụ na suya na garị nzaghachi dị mma ịghọtago and mgbe apegwara mpe ejima m bụ class rep na saịdị nke ya mụnwa bụkwara class rep ka agụghị ofu kọt mgbe ụfọdụ ndị mmadụ bịa kwụcha m ụgwọ hapụ m onye m ego akwụkwọ nyere akwụkwọ jee rie hapụzi ya sị ya nne kere akwụkwọ m ọsị a na m na-aga afọrọ kwa nwere ego inye m ndị a na-anọrọ m dị ha bịakwute nwere ego nye m sị m na ha chọrọ ije akwụkwọ nna ọwụfọdụ mana adị m ọgị bie mgbe anyị nọ skuulu mba ọtọka eji m ụgwọ akwụkwọ ndị mmadụ so much mana ọbụma na olili ọkwa emecha ọgbọ ya ahụ mana ọnwụ na ofe ọtụ m na mmadụ bịakwutere m from klaasị ọzọ sị m na ọ chọrọ ịkwụ ụgwọ akwụkwọ agbasa m ịjụ gị akwụkwọ nke ọma na adị m hafụzie m ha ejide m sị m nye ha akwụkwọ na ha kwụrụ m ụgwọ akwụkwọ sị ha na ọ bụrụ ọkwa mgbanwe ejima ejima m sị m yes na nwekwe ndị nyere ya ego nke a nyekwa m the money nyekwa m ya mana ị na-aghọta ya na biko na maka ọ bụghị aka ọlụ m na ọ bụghị fọt m na mmadụ
anyị na-like isi nri anyị na-erikwa nri n'iro nke otu ahụ na m nọrọ elu ihe na-amasị m bụ ama like iri vegetable na like iri ọkụrụ ọha na like ekoriro ndị Hausa ka Yoruba sorry ndị Yoruba ekoriro na like kwa rice na like kwa ofe awa and ofe akwụ ọfụma ka ya abịara iji maka nyere ekwe nna m nidiri ọgọ na-abụ anyị agaghị tụbere ofu onye nna m nidiri ọgọ na-abụ a nidiri ọgọ na-abụ nke ya ga-abịara nke m abịalụ m na-abịakpere anyị agaghị anụ ofu onye ma chukwa gị ekwe ihe ya bụrụ Uchechukwu Uchechukwu mba ọ sị na ofu nwoke ofu nwaanyị ihe m nwere ike ịgwa ha bụ na ihe ọbụla ha na-eme ha nwee ezi Chineke ha tụkwasị Chineke obi ha kwesịrị iweta onwe ha ha gbapụ mpako na mpako na-eme ọdịda Bible said that pride goeth before a fall na ọ bụrụ na iti ịbụ mmadụ n'ụwa ị ga-enweta onwe gị n'ala chọkwa n'ihu Chukwu ọ bụrụ na Chukwu sịrị gị nna nọ ihe onyonyo nke oge abanye nne gaa n'ime ya na ọ sị na ihe ọbụla God nyere gị na you will find a way, He will help you to actualize it. When God gives you a vision, He backs it up. So ihe na-achọ ịgwa ha bụ na ha nwere obi umeala ma na ụwa abụrụ otu o si dị ihe ọbụla ị na-eme na gị tụkwasị Chineke were ekpere. Ihe ọzọ m chọkwa ịgwa ha bụ na nke ọbụla ị na-ere iji jidesie ike emekwana magọmagọkwa esikwana n'ụzọ na-akwụrụ ọtọ kwụba aka gị ọtọ na ịkwụba aka gị ọtọ ị ga-afụ na ọ ya agara gị nke ọma. Ọkwa nwa Ada Chidebere na Chidimma Aneke na ha na-akparị ụka ndị a na-akpa Aneke ugbu a anyị ga-abịa jee na o nwere ihe ndị ọzọ anyị ma anyị na-atụ onye nwe m nsogbu unu ka ọ dị mgbe ọzọ anyị ga-abịa ma onwe ha chọrọ igwu unu ga na-awụ ọchụ isi mbido ebe ahụ ka ihe na-eme eme na ike ịmara ihe na-eme n'ụwa ugbu a ebe ka ị ga-ahụ ya isi mbido TV iche ikiri ihe onyonyo n'ebe isi mbido TV eche ịma mma n'ebe isi mbido TV chọkwana ịjọ njọ n'ebe isi mbido TV ihe ọbụla eche ịga n'iru isi mbido TV anyị na-atụ ilu ka ọ dịrị na mma n'aha Jizọs.